Alright, ọhaneze bụ mmadụ ekelekwa m ma onye kwu ma onye nta nke onye chiri ya zere. Ihe nọ n'ime ya bụ ebe bere ugo bere nke si ibe ya ebela nkụkwa ya. Ọ bụ n'oge mgbe ka a na-ekwu sị na nke ụmụ ha kwụla ya akwa kama egosi ebe ọ ga-ebenye, mana n'ihi ọnọdụ ụwa otu ihe siri kwụrụ ka anyị ji wee na-asị nke si ibe ya ebela nke ahụ ya kwa ya akwa. Nke onye chiri ya zere. Ekelekwa m na ụmụ akwụkwọ m ndị na-anụ olu m kedu ka ekesa anyanwụ. Ụmụ mba ụwa ndị nọ n'ụwa niile gbaa gburugburu, ndị nọ mba ofesi ma ndị nọ na mpaghara Afrịka ma mpaghara Europe ma mpaghara Amerịka ma Eshia, kedu ka ekesa anyanwụ. Ụmụ Igbo ndị Chukwu kere chọọ ha mma, kedu ka o si ada. Eji m n'aka na ọ na-agasị nke ọma. Ọ bụ eziokwu na enwere ka ọnọdụ gbasiri kwụrụ, mana ka o sila adị, anyị agaghị agha na mgbagba aga ọgụ. Anaghị agha mgbagba aga ọgụ. Ọhịa dị dị mma dịka nwa afọ Igbo na-asụ Igbo na-emekwa Igbo. Ọya kpatara ihe omume anyị a na-eme na Mkpe with Passion TV ji bụrụ ọkacha ibe, ọkacha ibe kacha ibe ya mma. Ya bụ ọ bụrụ na abịa nnọọ na ihe a na-akpọ YouTube, ya bụ dịka nke anyị si na-eme ihe onyonyo a unu na-ele m, ụnụ fụ na nke a bụ gịnị ebe ọ bụ kpọmkwem ebe a ka a nọ. Na-atụfughị oge anyị, ọ ga-amasị m ka ụnụ shia ya ka ụnụ shia, ụnụ kpọbata, ụnụ kee, ụnụ kpọbata, ụnụ eme ndị mmadụ invite ya bụ na ya bụ chanel iji wee gaa n'ihu. Ọ bụ eziokwu na nwere ka ọ si egbe ọtụtụ oge nkeji ole gafetere na ihe kwesịrị ibido n'elekere kwesịrị ibido. Ọ bụ n'ihi ikuku ịntanetị, ya bụ ikuku nzirịta ozi nke ịntanetị bịa na-ama jijiji na-eme otu naanị. Mana ka ọsụla adị dịka pụrụ na mbụ, asị m na anaghị agha mgbagba aga ọgụ. Kedu ka unu mere nwa akwụkwọ ma mecha ama m na ị na-ele m nne m ukwu, ama m na ị nọ ebe ahụ bụ nne m ukwu dị nọ mmii, ama m na ị nọ ebe ahụ na-elere m. Kedu maka di gị? Eji m n'aka na onye ọbụla na-egori obi ụtọ dịkwa m. Kedu oge m na-akpa m? Ọ bụ eziokwu na obi m akpaga m gosi na obi m akpakwa ndị na-ele m ele. Ọ bụ otu aka anyị do. So we are live and direct on Mkpe with Passion TV. Your host is Mr. Igba Solomon. Aha m bụ Maazị Eburaja Solomon, bụ onye nọ n'ikuku, bụ nnukwu ọra. Otu aka o siri dị. Na-atụfugo oge anyị, n'izu abụọ ndị gara aga enwere nnọọ isiokwu ndị akpagasịrị nnọọ ịmago gbasara abịa dị Igbo, ka esi eji ha emebe okwu. Abịa Igbo ahụ anyị bịa kọwakwa na enwe nke a na-akpọ ụda ume, nwe nke a na-akpọ mgbochi ume ya. Dịka anyị na-aga n'iru na ya bụ ihe ọmụmụ, onye nkụzi ya bụ mụ mekwara ka anyị mara na ụda ume nwekwara nkewa, ya bụ onwe ka esi kewachaa ha, ya bụ ụda mfe na ụda arụ. Emechaa anyị baa na mgbochi ume, anyị mara ka esi were ji ya wee mebe gịnị ụfọdụ mkpụrụ okwu n'asụsụ bekee akpọ ya 3-letter words, 4-letter words. We are able to use those alphabets to form words to enable us to understand how they are used in forming some 3-letter words, 4-letter words, so on and so forth, and also sentences. Iji ha mee ahịrịokwu, n'ihi na asụsụ Igbo sentence bụ gịnị ahịrịokwu. Mana taa dịka m kọwara, enwere nnọọ omenala Igbo anyị chọrọ ka lebanye anya na ya. Bụ eziokwu na ọ bụ omenala ụfọdụ ndị maara ka ọma, mana dịka ọsịla dị ihe omume anyị a ọ bụghị